Dear KZN. Yes, KZN. yes. Kedu ihe nna nụ n'enu nke ba akpọzina m nke akpọz ke you name ebe Mom, if we hear Malcolm Corneto or Neto na upon my first name. If we hear if we hear Malcolm Sikalineto. Malcolm Sikalineto. Now Neto na upon my first name. Malcolm Sikalineto. Gin ko Sikali aye one. So mom, maka na po Malcolm, brother Malcolm. Maka Na po. Okay, maka nna po. Okay. Na po Malcolm, brother Malcolm. So there, come to you where chili where back to Neto. Where see ya nirumu. Na even me nirumu. O where see Neto. Neto you go opposite Zite sister Zite. Oya na ya first name ya. You were now wemu. You were now wemu. Now waiting for that word to come out of Neto's mouth. Neto say Neto all come out of Neto's mouth. We see make sure that your crocodile mouth. You will see her. Make sure that your crocodile mouth. Okay. So okay, mama my crocodile mouth, alright. Oh we see mouth more crocodile. Oh, I'm not listening to elder brother mo. We see her. I put in my first name country to go we see Neto pom again. Yeah, poga again. Come see. Yes, ma'am. Kedu ife na si Neto chukwu gịnị ka si na asikali ya ihe nwa? Mom, si Neto ije Wepụ aka na akpa when you're talking to me. Si Neto ije positive by first name. Kedu ife na akpọ the first name n'Igbo? Ofu afa. Afa. Ofu afa. Ofu afa. All right. Ofu afagi. Okay, ofu afagi bụ first name n'Igbo. Okay. Ko izi chaya je kpọ ya na ofu afagi gịnị wee mee? Neto wee kpọ ya na ofu afa ya. Ya Zite jiliwe when I scream at Neto, when I shout, when I scream at ya. Gịnị bụ scream n'Igbo? Ọ na-agwa ya okwu. Ọ na-agwa iwe wee na-agwa ya okwu. Gịnị wee mee? So, all these things. Maka, since the other brother, Zite atọ with 2.5 years. Zite kwesịrị na-akpọ m brother Malcolm. Gịnị bụ 2.5 years n'Igbo? Ofu na ibo. Ofu half na ibo. Ofu half na ibo. Okay, iji ofu half na ibo wee tọọ ya. Okay, o kwesịrị na-akpọ gị gịnị? Brother Malcolm. Brother Malcolm. No. Brother Malcolm. Okay, brother Malcolm. Ka o kwesịrị na-akpọ gị. Okay, maka ọ kpọrọ gị brother Malcolm. Ka iji wee setụzakwen ya je kpọọ ya. Ya je kpọọ ya gịnị? Zite. Ofu afa. Okay. Tuzakwen. Kedu ife asị na ịkpọ your elder sister? Zite. Shut up. I'm asking her question. Can't give me channel. Mom, asking mua. Gịnị ka a na-akpọ ask n'Igbo? To go Zite. Ogwa again. To pour Zite. Ogwa to pour. Zite. Iwe mee again. Say okay, Grandma come. Turn around slowly. Where's Zite? Okay, iwe see okay, brother Malcolm. Iwe turn around slowly. Where see Zite? Zite. Making more heavy water. Iwe see Zite make more heavy water. Yes. Okay, onye abụ meke. Ki isisili ya gịnị mezie? So, always screaming. Ka ife a na-akpọ scream n'Igbo. Always shouting. Shout. Yes. Shout is English.
Kedu ife a na-akpọ screaming and shouting n'Igbo? Deaf and dumb. Owe sama. Owe me gini? Always screaming, the whole house break. Hey. Neto chukwu gini we me? Then he call it as then see that see the more call he had see that then see that. Neto nke isi mezgo. Asịs na m ọzọ, o? Aghọtago m ihe bụ isiokwu nke isi mezgo. Ka m si ya Chukwu. Why ị ga-eji wee n'ezi Neto Chukwu ya jee na-akpọ Chimziterema by her first name? So Why ị ga-eji na-asị ya na-akpọ ya afịa? So Zite well learn the lesson that Okwesili Paul elder brother ya brother Malcolm, not Malcolm. Not Malcolm. Yes. So Zite wee learn a lesson. Yeah. So mụ na gị na-amazi n'aka m. Ị na-disrespect your mother. Ị na-enupụrụ m isi. So ngwa Neto Chukwu ife ọ ga-eme, gụwa ịpụta egwu ya ife ọzọ ọ ga-eme. Ka m si ya Chukwu. Sorry, Mom. Ahụ one ka iji tọọ Zite? 2.5 years. 2.5 years. Ahụ one ka Zite ji wee tọọ Neto? 4 years. 4.5 years. 4.5 years. Ifo the difference. Ọ bụkwa na 2.5 years ebulu ibu onyanwụ iji wee na-etinyere gị brọda n'afa gị. Mana ọ bụrụ maka ya ka ihe ejizi jesi Neto Chukwu ya kpọbịa Zite. Ọ bụrụ maka ya ka ihe eji jesi Neto Chukwu ya wepụ sista kpọbịa Zite. I like that kind of instruction. I like Lomia. Akụzinalụ nwanne gị ife na-adịrọ mma. Emekwana ya mbọsị ọzọ. Ọ bụ na brọda na-agụ gị ife ị ga-emebi bịakwute m sị m na m gwara nwanne gị nwaanyị ka ọ na-etiri gị brọda ayakpa ya akpa. Amara m ife ya enwe isi maka na ịmago na sinsi ụwa na ọ na-akpọ gị Malcolm ọ ka m si. Ama ma ife gị enwe isi Neto bido n'obele wee kpọpụ unu brọda na sista. So biko anwakwana ya nwa. Neto kwa n'ime ilu ka onye tara udumọtali. Mom, pinch more. Where is he? Put pinch giwa. If he don't call more sister Zite. Ọ pinch go wee sị na ọ ga-pinch gị more if you don't call nyanwa sister Zite. He deserve the pinching because man na-akpọ onye tọ ga-atọba ya her first name. But we didn't want to call her Brother Malcolm, but Moa wanted to do it for Moa brother. Okay, you didn't want to call nyanwa by her first name. Yes. You wanted to do it for Ginwa brother. Because all Neto. force in Moa. Oh, Megan. All force in Moa. Ọ fọsị Ginwa. Okay, anyị anụgo. Jekwuzie nwanne gị imejọ ka isi ya ndo. Chistere m ịgbaghalụ gị ya. Ka si ọchukwu enyekwana that kind of instruction next time.